eh. Kedira nyu sha nubi anu a. Eh? Kedira nyu sha nubi anu a. Ubi anu mmade na chi ko itina. Ka mmade be na anyu nshi. Eni boro obo na nwute nubi again ka anyu shi nubi anu a. Okwa mmehie ga-eme ya ọ ga-eme nkacha. Uplift to elephant bell ife nlegwu na bụ 99. Mpa gị na mma gị ama ngwa gị ya. Ndị ụka na arrange prophecy. Ebuka Obi Mmụọka Zion Ministry choosing. Kedu nke ya believe Jonathan J Park ha. Kedu nke I get believe. You people are just confused. All of you are confused. All of you are confused. Kedu impact onu abụ ndị ụka na-eme na society? Kedu impact onu abụ ndị ụka na-emere common man na street? Kita na even though na bụ arrange prophecy, arrange prophet. Anka ibe na-ewuzi na pastor anato onye na-ga-eme arrest for accusing him or her. J Park ana na-eme investigation na-achọ ashiro ya akọ. Ndị choosing about the person na-ajụ ya question na-make any sense. All of you are confused. All of you are doing the same thing. You guys are running around doing the same thing. Enwe any impact on the many common man society. Enwe any impact on the put common man. Anya been this so jiga bombo. Kaji no wayaka and this kind of thing. Dollar is going to 15, 17, 18. Ebuka Obi after been a pulpit. Na-eguzo okwu ike. Na-eme ka an impact. Na-asị kedu ife a ga-eme ka enyere common man aka na people are suffering. Mmụọka na nwechoosing apụtabara pulpit na-eguzo okwu ike ọ na-ekwu ekwu a na-eme eme. Even the after ya bụ envy and jealousy. Envy and jealousy. Arrange prophecy. Arrange prophecy. Come the after. Uplift to elephant bell ife legwu na bụ 99. Mpa gị na mma gị ama ngwa gị ya. Nke ọ bụrụ unu na-eme gaa ntị since ndọcha westere ụka na Nigeria na anyị nke anyị nwere ele obodo ha dechi obodo ha. Every day ọnwụ na anyị na-ekpe ekpere na-shout na condemn, but we are living in poverty. You cannot afford a 3 square of meal in a day. Pastor but you and the Brahma cannot afford 3 square of meal in a day. Suffering and smiling. And earlier, na cash arrange prophet. Na cash only gonna touching car. May prophet about arrange Sheba buy and car. May prophet about arrange. Pastor choose the main fight or conquer. If I can now and I change the Undibo. Instead of in a part to so many critical things in the society, I had a part to things to get change life of a common man in the society. If I could be and don't tell the partition, but something meaning. I know now, if go be na team this guy now, para mock news arrested. Go damages you. Or damages be big see that after call he make an impact to get benefit the common man in the society. That million say 8 or go again. How we when you cast off problem in society. You people are all the same. All of you be the same. All of you be the same. Arrange prophecy. All new format now. All new format now. Arrange prophet be bien usina. Kezi mbodiga be na your ministry Ebuka Obi. Mbodiga be na ministry. As a pastor Obi, kemri ije look where anyime mmụọ
more ọ bụ fake. Kemgbe ji ile anyị mgbe mmụọ ọ bụ fake. Mee expose gị emecha ihe mere nnọọ ya ga na anara mere sịrị kwa. Na-egbu ya imeji. Na-egbukwa Igbo imeji. Maka na otu na ị na-represent so many Igbos as a pastor. Ebuka Obi onye Igbo ka ọ mmụọ ka ọ ndị Igbo ka ahụ. A na-otu ndị Igbo ajọ afa. Uplift to elephant on belly even a good up 99. Mpagada maga ama ngwa gị ya. Ọ bụ na Igbo ezi ya ọnụ, ọ Igbo you're choosing. You people should pay attention to even society. Dollar is 19. Enweghị impact unu na-make as a personable, as a profiled personable in the pulpit. You make sure that now these things should stop. Even after ya bụ onye ga-eme arrest maka arrange prophet. Share this video. Daalụ nụ.